na-esi na chi akalaka ka anyị na-ekwu akalaka na-esi na chi egwu akalaka ka anyị na-eti ọkwa akalaka na-esi na chi akalaka ka anyị na-ekwu akalaka na-esi na chi okolobịa nwata akalaka ịbụ ụwa nwa adịle ya mbe akalaka ka anyị na-ekwu akalaka na-esi na chi ọgbakọbịa ọchọta akalaka ịbụ ụwa nwa adịle ya izi akalaka ka anyị na-ekwu akalaka na-esi na chi orezi egwu ga mbụ na-eti egwu akalaka ka anyị bụ bịa akalaka ka anyị na-ekwu akalaka na-esi na chi oke ruru ọgbanye ka anyị na-eme di m na anụ olu m akalaka ka anyị na-ekwu akalaka na-esi na chi naanị na olu ego anyị si eme mmanwụ chukwu olise ọ na-anụ olu m ọzọkwa m onye na-ebe nya na-eti ya una makwa egwu ụwa nya ka anyị bụ bịa chukwu obi n'igwe onye bụ na nwere akara aka ya una mara akara aka na oriri nne o ọzọkwa onye pụta ụwa welu nke ya ma obi n'igwe bụ nya na-enye olisa chukwu obi ibe nya ka anyị ya agwa unu biko na ibe onye nwere nya zuo olu ya maka na akara aka na ọ bụrụ obu chukwu obi n'igwe a sị m ogwe egwu akara aka akalaka na-esi na unu chi mana akara aka ka anyị ga-eje akalaka na-esi na chi mkpụrụ esete egwu akara aka oke oruru egolu ọkwa nya ka anyị na-eme akalaka na-esi na a sị m akara aka na-esi na akalaka na-esi na chi onye ọbụla ji ekene di ya maka ji na ibe bịara ụwa barili nne ma ndị nwụrụ anwụ obe aka nkwụ na-echighị ihe maka ndụ gị onye dị ndụ ya bụ ibe dị mma modesi moho bụ abụ onye bụ nya na-edu ya ọ bụ onye dị ndụ ọ bụrụ ka ibe modesi na mmụ na ebe o nwere ka anyị ga-abụzi ohu chukwu ekegolu nke onye lege ka ị ga-abụ ị na-anụ egwu ụwa nya ka anyị bụ bịa nwoke ozu nwanne m egwu akalaka ka anyị na-eti ọkwa akalaka na-esi na chi akalaka ka anyị na-ekwu akalaka na-esi na chi kolobịa dọta akalaka ịbụ ụwa nwa adịle ya mbe akalaka ka anyị na-ekwu akalaka na-esi na chi orezegwe ka mụ na-eti ogo ruru nwanne m nsogbu bịa akalaka ka anyị na-ekwu akalaka na-esi na chi nwere oke bụ na anyị ekwu ego ọzọ bụ egwu ka anyị bụ bịa akalaka ka anyị na-ekwu akalaka na-esi na chi akalaka onye egwu nya na-edu ya ị na-anụ onu ma ibe niile na-esi na chukwu oyi ma emekwana na mmadụ na-eme na akara aka na ọ bụrụ ovu maka ndụ gị ka ị na-ekwu ịma na obi jee n'obodo oyibo luse wee kpata ego ọ bụrụ ọkwa ya bụ na ị ga-eje jee wee bute ike egwu ụwa si na akara aka nụ oreze ebebego ndị muleri na anyị na-etigbu egwu ụfọdụ na-azụ moto pas ibube nwere ego ezi onye na-ele na baro kwele ya na-eliju abọ egwu nwe bụ mụ na chimu bụ na anụgo ndị m leri n'anya abatago na anụ egwu m ụmụaka tinyere egwu anyị na-akụ egwu bụ obi roisi na-alụsi egwu ike na Portman studio ka anyị na-ebe n'ime Ọnịcha do a sị m ogwe egwu akara aka unu mana akara aka ka anyị ga-eje mụrụ esete egwu akara aka oke oruru ego ọkwa nya ka anyị na-ebe n'akwa a sị m akara aka bụ nya na-ebe egwu ụwa nya ka anyị na-etili unu egwu akara aka na ibe onye chọrọ
ọ bụ mbọ ka ị ga-agbasi ike unu na-anụkwa ife a na-alụ olu orili nne nwanne m ịlụba ayọba chi gị ọ ga-ala bụrụ na ịchọlịa mana ọ bụ Chukwu na-eme eze ozigbo eziokwu dị ụka anyị na-ekwu n'ama unu mana eze na-agụsị ụwa niile mgbata ka anyị gwa gị na onye gbara mbọ bụ nya na-eli ọgwa egwu ga anyị na-egwu mmadụ ive ịgbadago n'ama ebe onye si eligbo ubi egi ya ebe ụlọ akara aka dị anwụ anwụ mana ọ bụ oge toro egwu unu na-anụ gbari ụka anyị na-egwu ọsọ gị ije mebe ekpele bee ya 50 years ọ bụ na ịbụrụ akara aka gị ebe na-akọba akụkọ a sị m okwu egwu akara aka unu mana akara aka ka anyị ji eje a sị m akara aka bụ nya na-edo odo eze gbogbo akara aka ya oke oruru ego ọgwụ egwu ka anyị na-eji a sị m akara aka ka anyị na-eji egwu akara aka ka anyị na-eti ọgwụ akara aka na-esi na odo eze egwu ka mụ na-eji oke oruru ego n'osomobịa Chukwu Olise na-anụ ọnụ m egwu ụwa nya ka mụ na-eti n'ama ebe anyị si bịa n'ofu osisi a na-emere ọbịa ọkwanye ka anyị na-eti egwu nwa bụrụ nwanne m obi nwanne ka anyị ji aga ịma na omena oge na omere ugbo m anyị apụtago n'oke bụ nya ka anyị si bịa eri akpụ nya ka mba na-asa odo ezekwa mụ na-ekwu ya mana ịyọba Chukwu ị ga-ayọtakwa igbo ya gwa onye na-azụ abịa ịyọba Chukwu ị ga-ayọtakwa igbo odo eze tegwu akara aka ihe n'ugodumunu ịyọba chi yọtakwa igbo ya gwa onye na-achọ ọlụ ọyọba Chukwu ọ ga-enwetakwa ọlụ ịnụrụ di m mụrụ nwa o ekwesu ọ dị akali obi n'igwe ọba Chukwu ọ ga-enyekwa gị nwa onye na-alarụ n'ilo obi n'igwe na ọ bụ nya na ego ọba Chukwu ị ga-ayọtakwa ibe egwu ụwa nya ka anyị bụ bịa na alụgbu olu ịmara asị ka amaba mma bụ n'ụlọ ka esi amalụ nwanne m ọtọ ọra mkpa ọbara tụde ka anyị na-ekwu n'uso nwude ekwe ọ dị be nne bụ nya na-edu gị ngwa Chukwu mebeli gị ibe unu na n'ụdị ụka anyị na-ekwu egwu anyị ya eke n'ologwu igwe mba mmiri amụkwụ nwere gị isi bịa ị na-anụ na anya ekenego odogwu nne ya ọchị gozie nna m nne abụ igwe na-anụ onu m ọ bụrụ ọkwa asị papa mụrụ m odezie onye nwere nna na onwere nnekwu ibe igwe ọkagbue alụ n'ọnụ m ekenego ezi nna anaghị ga adị ọrịa igwe akpụ mgbago na nke ga-adị onye nwere nnọgbo nwere nnekwu ibe igwe n'ọnụ m ekenego igwe gị na-alụ ọrịa bụrụ ego na mgbago ọsịkwa omekosi abụ nwa Chukwu Emeka Samuel Okolile egwu anyị na-ekene ego ọbịa n'ala odogwu ị na-anụkwa dogwu meyo mweri ezugbo okolobịa na Malaysia ezugbo okolobịa ndị Anambra olochi ọnụ ọra na mmedego na n'ugbo
ya awụ nwa mule ọcha ya Igbo niile obudi nwude ekwe na mekene gị ị na-anụ egwuve emebe keji ama odogwu ọcha ya na ị ga-adị onye buji onwe amasị ya igwe kumekwu gumagali ka nke si bịa ị na-anụ n'anya ekenego odogwu nwanne m alụkwa akụ na-eto n'anya ikene gwulugo dozie akụ ekwumekwu daalụ akụ ụmụ ere okebon tineru uwe edozi nọ n'egwu ekenego ụmụaka tinyere egwu ebulubịa anụkwarị ngwa ka anyị bụrụ Igbo anava South ka anyị ji ekele ndị ego ọkwa South Africa ka anyị na-ekwu maka ụmụaka tinyere egwu abịago ka anyị gbuo ka mbara eme mmanwụ ngwa gedo ntị na-anụkwa obele eze nwafara asị m obele eze na South ibulu tujekwu nwa eze ọnwụ ka ebube chukwu ụzọ na-awa ezigbo ogbu ebibe nne utulu na mba na-ese unamana nya bụ CEO People Choice Entertainment na South Africa onye ọma na-egwu mekinego alụ na nke ga-adị karị maka Ugochukwu Asọmbe odogwu ego na Moscow ọrụ mụrụ ekene gị na n'ugbo egwu moko si abịadị onye ọma na Moscow onye ọma na Moscow ego na-eji ije n'ime Russia ọkwa nya bụ ojala temọgọ ụmụaka tinyere egwu na abụ anya gị ọkwa nya bụ CEO Golden Plus Investment na Abuja Nigeria odogwu na ọ ga-adịle gị mma Dr. Fish na-ekene gị ọba mụloko ruru odogwu nwa na ọ ga-adịle gị mma onye nna anị ga-adị ọrịa ka ọza onye nna na ọ ga-adịle gị mma oke osisi ụmụ eroke bụ nya bụ okolo ibe egbu na kama n'ike nga ịma na m ekele gị onye nna m ga-adị aji ifemego ofe egbu na m morezi na-ekele gị oruru nwanne m nọgwa igwe nchezi ọfụ nchezi ijelu odogwu ijelu ụmụ eri niile igwe ala ya asị makwa m ekele gị morezi ebebego okoruru egwu ka anyị bụ bịa igwere ga-adị igwe nchezi onega nchezi wanụ na nchezi igwe nchezi o na mmekenego onye nna na ọ ga-adịle gị mma igwe omemma na nne ịmakwa n'anya abatago kọsmasị nwe olili ezi nke mbụ na ị ga-adị dị na n'ugbo n'ugbo ka nnebere egwu akara aka ka anyị na-eti ọkwa akara aka na-esi na chi egwu akara aka ka anyị na-eti ọkwa akara aka na-esi na chi okolobịa nwata akara aka ịbụ ụwa nwa adịle ya mbe ọkwara m ngozi ka tanụ mba adụmụ erijem ọnụ anya fulu na ngozi chukwu nne ka anyị na-ekwu ọkụ na-enwulu ụmụ agbọghọ niile adamụ nnọọ ga-adịrị gị mma mmanwụ acha ụmụ eri niile achebe odogwu na ọnụ na-agụlụ Igbo arọ ị na-anụ na mma ekenego gị odogwu daalụkwa ị na-anụ achebụ na ọ ga-adịle gị mma Ugochi onwe ọba ete dị na n'ugbo n'ugbo ka nna egburi kadị maka chibesi nwanne gị ọnụ m na-ekele ya ịgba ma egwuvego ka o si egwu egwu akara aka ka anyị na-eti ọkwa akara aka na-esi na chi akara aka ka anyị na-ekwu akara aka na-esi
ka mụ na-etiri akalaka ka anyị na-ekwu akalaka na-esi na chi onye amụma igbo ọnụ m ekele gọkwa akala aka ka ndị na-eje akalaka ka anyị na-ekwu akalaka na-esi na chi oli ego na gị ga-adọkwa ịbụla egwu ụwa ka ndị na-agụ akalaka ka anyị na-ekwu akalaka na-esi na chi a sị m ogwegwu akala aka akalaka na-esi na unu chi mara akala aka ka anyị na-eje akalaka na-esi na chi mmadụ esetegwu akala aka oke orisi